lema obonya kuna numiba ogweba enwa gege na mweza na agege entertainment manobu nwatakele egwu na gale Mr. Nice na Amudora na ezo mwago na kote Yetena ha Jesus evugo Sancha bebele Sancha bebele Yetena ha Jesus evugo Sancha bebele Yetena ha Jesus evugo Sancha bebele Nanya no na kwa jogu Sancha bebele Nanya kwa no yosimio Sancha bebele Ego yedinye nwa mmadu Sancha bebele Ema ni ile no ye Sancha bebele Yenyi mele yenyi ya Sancha bebele Ebi awe tumono Sancha bebele Yetana ha Jesus yoza Sancha bebele Ema naka ya huroto Mano baromba Yetana ha Jesus tinyono Yesi nina joka Manina vija nazo Ija mwagwa ogu Ija ava mwara jogo ogu Yege yelginya wa madu Ema nilili Ija roga mniruwa Mwata kilike gunde gulewa Mr. Nice Ema nane mulodogu Na June 1994 Obido nwe tobe Mboji tobe Nobu samili na alanya bifo lele Mbabu doke roke kwese Obe loge Obu na nazi kwese Mboji kwese Mbabu koje mwova akamu Mboji mwova akamu Mbabu koje dogodo Hapa Mo Mboji dogodo Mbabu koje chewa kigwa Mboji chewa kigwa Obu na mwetabu Wanyane mwatakilia Abo chile tu David Anya Amudora namu One kiriya Mbabu nodi na mwatakile Mana mama ya na papi ya Anya vene lulu na chile tu na sonsono Obu nesera isi buta Nyana bisi Nyabi voneli Tutono na na sonsono Obu newo jibu Nesindomini buta Kwani voneli Tutogwani no bonya sono Nice Obe loga Obu na nice akwa wato Mboji kuvato Mbabu koje muvoga ije Mboji muvoga ije Obaru dova madu ama Mali nakabo mame ya Nakabo pape ya Nakabo mandi ya Oba moba Ote sabafa madu Wana bafa madu Oluki feje madu eme Obolo mame ya Yana pape ya Ato mkamba lungwe mulu Osa mama mu na papa mu Na magwa akwekwo Onwa jada no baro Tam no boro local government Ogul primary school Na central school Na kele osiso no baro Omesi kwa secondary school Nyabu na community secondary school Na kele osiso no baro
machul male no kalele ya bụ no baro ebe ahụ ka ọ dị gụ nwa bụ na akịla ọzụzụ ọgbara local gọọmenti ebe ọ gwụrụ agwọ obe mesie ka ọ kwụsịrị akwa onwejebe ebọyị ọ bụ na 213 o welu 218 ọ dabara ọlụ ya n'ọgị ya ọ bịala nwa nọ ya dịle gị mma ọba natamaghị n'ọnọdụ n'ụbọrọ ọba na mụdọra anamụ nwanne nne nwe emeli agwọ agwọ izizi emelia ya bụ nwatakịrị ya bụ onye na pụlụ egwu a nwa nwere ego na ekolobịa yawa o meli agwọ South Africa n'anya na-elile gị eli n'ịma na ejiri obele ego eme visa onye mele mmanya ahụ ya ya ga anyị gbaba ego enyere gị nye nwa mmadụ n'anya na-elili mana ọ bụ na ebe ebele ite n'agha Jizọs igwe mmegbu n'anya na okwu Chukwu ya gba gị ọbapụta 219 obejebe Kotonu mechọ ọja kala aka ya onwejebe Kotonu ọ kwụrụ ọtọ ọzọ ọ si n'obe eziokwu na ọ lụrụ nọ ma o kere onwe moto n'anya na ị ga-enwe ya n'anyị ka ndị otu bebe asa na ọ bụ ya bido eju nọ ka ndị otu bebe asa ọ bụ ntụda nwanne na-ezi ya bido eju nọ o mere n'anya mụ ịma na onye na-eme mma enya ka ma na-emeli anyị mali o mesịrị tinye visa toki elie gị na January this year 1 million ego nwa mmadụ iliri n'ọnụ o si gị melie agwọ o jebe toki n'anya niile nwa bụ ego onye mele onye ya onye mele ma ya bụ m ya na-esi njiji isi ike ọ na-ka na family member ba ya bụ nkwụ ya Simon Paul na-esi nlekele gị ya bụ Chinedu David o eze ọmọgọ na Kotonu ite n'agha Jizọs igwe mmegbu banchabe ekpele ite n'agha Jizọs igwe mmegbu ọ bịala nwa nọ ya kele gị ibe mmeka eji gwo nwa bụ ọnya ọ meleme ka ndị nwere ekene ka ndị ekene aska ọ gwachi edu na izu ọ bụ ya na-ekele yi maka nyamaka inyeli ya n'ọbịa ka o ji ekele yi Mama Oluju ọ gwachi edu na izu gwanụ ya na-ekele yi Mama Oluju a maka enyemaka inyeli ya alụ ọrụ nọ ya dele gị mma oge obuchedu na isi ya ọ na-ekene Paul Swalo ibe n'oge Swalo ibe n'oge Swalo ezoghị mụ
one Mr. Nice Jedu the video Onya Mudora Namu Anya Neke Swallow Ona Kene Music Console Nyabu Juno Brodia Dosi Console Nice Neke Ezo Mogona Kotonu Nice Odogu Banya Neke Neva Dosi Console Leku Mawu no ya delegema Console now Ogo buche do nice Wasi mwala kana Kaka nene kuna ya Bolu zechi Nazi nekini Sapol Bolu zechi Ogwa chedu de video Nyane nekini Matanya makunu nyele nya Legu mawu no ya delege Kanja wala kana Kanja kana doya Nyabundi la mema Kanka neva yisinka bia Ogwa chedu de video Kwani ya nekele Neva yisinka Onye mele maya kunya Onye mele joya wanja Obele mwa kwa neva yirudu Eva yisika di bonya Benedict Onye Mudora Namu Uto Buba Ogwa Onye Mudora Namu Jedu the video Ezo Mogona Kotonu Nobia kana kulegwa Obele mwana ya dele Eva yisika di Aloha Osi mwele kana Kakene polu molo molo Onya moza moba molo molo Ogwa give me live Jamale Mr. Nice Jedu David Polu molo molo Onya moza moba Onya cha Give me polu molo molo Onya mbosi sebia Taluni memuma Connection matters Ivonya nama One mungu mwelezo Wobaka yoto Mwelezo Lego vakoto Nanya noya bale Bolo molo dalue Ivi memo kaneku Njime lilanje male Yeso moko na Mudora Namu Obonya kamune wiwa Nyabu chedu the video Mr. Nice Onye mbosi Leku Osi mwela kana Kanke ni keju Ugo beli noji nogidi Ikeju abatu bizuo Ikeju ndo ya telema Ikeju abatu bizua Aloha Ugo beli noji nogidi Ikeju nao Kanja kaneva nyoke chugu Ya blue boy Onya miaka namu Ogwa Mr. Nice yo Jedu the video Onya neke neva Oke wano ya telema Neva blue boy Onya miaka namu Ema nobi na Kotonu Eba vukoda patake ya Neva blue boy Onya miaka namu Jedu nekele Mobe banya agege Kone egu kaneti Iwanya kataliko yemelishi ya Yegu kataka na kuluchi Jedu nice Eza na yajo Ndi bechia Ema nobodu na zeza so Jedu nice kwa mwachu Jedu nice kwa mwachu Wome Polonyo na Jolaro Wome Polonyo na Jolaro
Chineke ga-ebutere gị igwe mmụdọra ka ichie gị na mara na zọrọ ya zọ nice tụdie oluo omeleme ọ sị nwere ekene ka nkene ọba ju ya bụ klasik ọba judu klasik ọka nwa nọ ya dịle gị mma onye mmị aka nna m onye mele mma ahụme ya nwanne m ga-ejisi ike ịma na ozi ekwesị nwata n'ịkpa ọ na-amara n'ịkpa bụ ọnya ndị aka ịda akpata ka anyị ọba judu klasik onye mmị aka nna m nwanne ichedu na iso onye mụdọra na m nya nnekene gị ife mene ndị otu mụ ife mene ndị na-etili egwu ọba judu klasik onye mmị aka nna m okpotokpo nwa ụbanya na so na-abịago ọba judu ose na-egbu n'eze anya ọba judu onye mbosi isi alụne ọ na-ekene uwe buka obelu Uganda ka ọ dagbata gị ya ife menu uwe buka eke cross no one ọgwachedu David o Mr. Nice onye mụdọra na m ya na-ekene unu a dụtọnya makunu nyere ya nwana aka nlekwa ka ekpe n'anya ka ekpe akwa ka nne ọgwụja bụ ka o ji dịda udo ji dị n'eluigwe ụda bụ ka o ji dị n'ụwa eke plus no one n'egwu mmanwụ nọ ya deleke Uganda ka ịda akpata ka eze ọmọgọ na Uganda onye ọma n'egwu mmanwụ na ya de Uganda ka ịdị akpata ka daalụ ne Chinụsị agbata onye mbosi izi n'egwu a Chinụsị agbata egwu mmanwụ nke ebe ahụ mmanya egwuru na bele na-agba ọmụ nkwụ Chinụsị agbata Kenya ka ịdị agbata ka ori mgbuke onye ọma onye mmị aka nna m mmịa tigburukwa ya aka eze ọmọgọ na Kenya ya bụ dọmba ịma na onye ji ụdọ onye aka ewu na-eso dọmba bogo eji ego je pawa bogo ji ego ji ogwu ọgwachedu David o Mr. Nice ọ sị mụ kenunu maka n'ụtọ ọbụba ka ndị a nwere ekene ka nkene junwe ka agbata ya biro mone ịmala ego kelekele onye gbọrọ mkpa junwe ka agbata iro mone otu novo ka isi bịa onye mmị aka nna m otu novo ka ịdị akpata aka ebe a bụ ka ịdị agba mba iro mone onye mbosi izi alụne Mr. Nice emekeli m n'egwu n'ọbịa aka na kwụlụ egwu ahụ ọgwachedu David o iro mone enya na-ekene unu eze ọmọgọ na Kotonu iro mone onye mmị aka nna m bịa tụrụ ugo gị ka anyị gaba
Omeleme Ona kana Mr. and Mrs. Odibo Pope Mbanefu one of Orametiti Anam Odibo Pope Onye Oramanam Oga Mr. na Izolo Enya nekenegi Chinedu the video Odibo Pope Popo kena aza Onye ọma Nice ekenego gị Maọbụ ebe anya gị Ezi maka lọlọ gị Ugochukwu otu mma Pope Ire mere Ugochukwu otu mma Nwunye Pope bịara Osi nwa niile esi Ekene Zoba akwụkwọ ntụtụ Kenya kiri Melison nọdụ Ekene Zoba abụ onye na-egu ọnya abụ gị meleme nwayọ ka ị ga-akpata ego gị Ekene Zoba alụwa Kenya kidịrị ya onye mụmụ Ekene Zoba onye mmụmụ anam ọgwa Chinedu Davidio ọgwa ya na-ekene unu akwụkwọ ntụtụ mmụmụ ka esi bịa alụwa ka nje ekene ụzọ ọkaka nwana adị mba nwa ọja onye wusi bi ewuve uche ọkaka onye mmụmụ onye mbosi egwu m uche na mụbụla aka ya alụ uche ọkaka onye mmụmụ onye wusi bi ewuve ọbụla eziokwu maọbụ ebe aha gị Uche ọkaka Kenya chịrị akpata ka anyị Eze ọmụọgọ na Kenya ọnọdụ ọmụma odogwu n'ime mụma egwu enwe ma ọ ma ịghọta m ekọtara m mma akele Chinedu ọkaka elebe agwa agwụ na ya dị onye mụmụ nna m alụ ndị akịdị achụ aka anyị elibe nke ka mụ na-akpọ ibe mmele na-elibe nwanne ebe anyị ha ga-eke nwanne mụ na-ekene gị ba mana ọ bụ Chinedu Davidio nwanne Pionia ịma na ba na-adị nnekwu n'ibebe ba na-akpatakwu ego ya si mụ kelee ya elibe ịma na anyị bụ ndị ọma mbala ịma na anyị ga-emekọla ọbịa ịma na ị ga-enwe dị egwu Chinedu si mụ kọbala ya egwu na-enwere ibe na-eme ibe ga-emechi mmetata iwewu oluo ukolo ka nje ekele Chadịrị Akị nwa mmeze gwalọ onye mmị aka nna m Chadịrị Akị daalụ eze ọmụọgọ na Jakarta n'Indonesia Chadịrị Akị Aliko Stars ibe mena Aliko Stars ọkwa Chinedu Davidio ya si mụ kele gị Chadịrị Akị
Chadenede na mgbasika Chadenede na mgbasika Chadiraki ebe anya ga-ekene ekene gị nọrọ maka Chimele nwanne odogwu na Kenya ya bụ Messi odogwu onye mbosi izi ya Messi Ekenales Agalimojo ya bụ Chezi onye mụdọra na mụ agwara m unu gbogbo na mụdọra na akpa ego obodo siri m ngọ ogwemegwunu n'anya kịta ekene na mụdọra Ekenales Agalimojo onye mụdọra na mụ ọ bụ ezi nwanne Mr. Nice Chiedu David Okenwa onye na-ekele gị ibe mena galimone onye mụdọra na mụ dalụ n'ọdị ọmụma dalụ n'ikpe ọmụma ete n'agha Jizọs ekwe mmem ọ na-eme ma mụ na-emerụ mma ọ bụ na o jesi ụka nata ọ na-eje agba ọgwụ ya bụ na be dibịa mana ọ na-ewechapụ leti n'onu ịdị onye ọsị gị na ba na-eje ụka ọ na-anagwa mmarụ di ha ọ na-ana mmarụ nwunye ha ọ na-akanyagwa ọgwụ niile ha ibe mụrụ ka na-ekwugwe onye si n'ọnya ọbụlụ nya o meleme ọ na-ekene alụsị ndị nwunye ya bụ ụmụ na abụọ alụsị ndị ọrama maka na nne abụọ onye ọrama ya bụ ibe omele bụ ọ bụ tata ịma na Chukwu na ya ndụ ekwesịghị iri mmụọ n'obe ekwesị na-enye ego alụsị mụ na abụọ ọ gwa Chiedu David o nya na-ekene gị maka ndị mele bụ ọ bụ tata ọba mosu ka eji achụ ụgwọ ọsọ ịgbakọta tie n'aha Jizọs ka ọ bịaba n'anya agwa n'ike dị n'ụgwọ ọnụ ọ sị m nwere ekele ka nje ekele ejima nwanne Nnamdi Nwobi ya bụ ejima apọstụl onye amụma onye mụdọra na mụ ọ gwa Chiedu David o enye nne ekele ya ejima apọstụl mana ọ bụ ebe anyị adịghị na ọ bụ mụ na gburu ya egwu a ezi maka Chiedu Watiti ya na-agụ nwa ntaka tọni ndị otu gboo ezi maka ezugbo silent iwe eme na-ezugbo agụ nwa ntaka ebulezi onye m Watiti ka nje ekene na ebe anyị gwa transfa ebe anyị na ya dị o ebe anyị nwa mama o lekele Chijekwu Dọntọn a Chijekwu bụ nwanne silent Chijekwu Dọntọn Chijekwu ndọ ya dele mma ka nje
kanje kene na boss nyana amande wo kwa nwa be ezie nye ji ma boss nde mo dora namu manobu Mr. Nice yo nyana kaneva amande wokuo ego ma no ya dele yesu oye jema anya kele tuku mboko ye asote tuku mboko ye onya modora namu ego ma no ya dele oka nwanne ya dio tuku mboko ye obi na nekwazo onya mweza namu ondo Indonesia obai no wa mama obi na nekwazo oni polumolumolo yasi mukeneyi ila menu obi na obai no wani eba ya keje wani munekeneyi manobu Mr. Nice enya bu Chinedu yasi mukenunu ncha obai no obi na nekwazo alo azu bikebigi onya modora namu ogba Mr. Nice odogu enya nekeneva azu bikale adio kancha bembele Roma kado na sewa kancha bembele papolu ebube kancha bembele obi na potulowo kancha bembele ila mena do na sewa kancha bembele onya muloba namu dona kancha bembele dona na doge kameko kancha bembele anje kene Mr. Nice yo kancha bembele obela nwa Chinedu Nice kancha bembele obela nwa kana kulekwa kancha bembele etena ga Jesus ekwemem kancha bembele Chinedu Nice dalwa kancha bembele egbe nwa mo me wotam kancha bembele Nice nwa mama kancha bembele Nice me adio kancha bembele odogo Nice ne ade kancha bembele Nice nwa na pioneer kancha bembele Nice nwa na pioneer ya kancha bembele Nice nwa